otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za ya sị m na ya alụọla di na ya lụrụ di 8 years ago ka ya na di ya lụọkwara lụchara di ya na o ji ego di ya na obu mbi na obu mbi na ahụ dị ya mma mgbe ọ bịara bịa lụọ ya ụgwọ isi ya nlụcha ọ lụchara ya ọgwa ya sị na ya achọghị ka ọ taa ahụhụ na nwunye ya agaghị stress ọ gaghị ata ahụhụ n'ụdị ọbụla na ya achọghị ya ya ebido ịtụ ime ihe di ya na-afa ya n'afọ ime ọ ja nja ka nja na nwa keke eku n'aka ga-aga atọla ọzọ na ihe ụmụ ya jiri tocha onwe ha 2 years 1 year na ihe ya mere mụta ụmụ 5 chili aka na ya na-amụgazi ya gwa di ya na ya chọrọ ibido ihe ya na-eme di ya sị na eleshika bidokwara na eleshika ebidokwara na agbakwana ya na ya nọrọ n'ụlọ lekọta ụmụaka na ụmụaka dị ya mkpa di ekweghị ekwe ya sị di ya na ọ bụrụ na ọ chọọ ka ya bido biznes na ọ ga na-akwụ ya salary every month di ya si eme ya eme na ya enweghị ike ime ya na ego batawa nwaanyị aka ọ taghị etuwa nke ụdị ya ka ọ gbajie ya ya gwụwa di ya sị na ọ ya nwa ọ gwara ihe ka na eke ha n'ụlọ ha ka ha afa ya aka n'ụkwụ na ya amụcha na nwa na ya wee mọda na enwe onye ma echi na ya chọrọ ihe ya ga-eme na ọkwa na ọ chọghị inye ya ego na ya ga-asọtụ onwe ya na ya nwere ụmụnne ga-asọpọtụ ya n'ụdị ọbụla ya chọrọ na ya chọrọ ibido ihe ya na-eme na ọ wụrụgodo POS di ya etietu fia di ya agba asụ fia PO gịnị na ọwọta o ji chọrọ disgrace ya ya sị di ya na ihe ya gwara ya wụ ọtọ ọwụ na ya chọọ ego na onwe ihe ọbụla ụmụnne reziri ebido biznes ọbụla aka ruru na ihe a na-agwa ya ya chọghị ịnọ n'ụlọ na ụmụaka ebido skul ke ntakịrị ya ga na-akpọ ya ga shop di ya nọrọ nga mmiri fonu n'ihu ebido kpọwa senior brother so lekwekwe nga ya filiri na ya dị in charge of his house na ya nga ya filiri na ya esekiola imule na nwaanyị ebidokwele ọ sị nwanne di ya kpee na fonu si ya na ogene ya gwa nwanne di ya si na ya wee mother na ajọ di ya sị ọ gaghị chi ụmụ ole na di ya ga-asị na ya chi ụmụ 5 na onye tụrụ ya kasị madam echi ụmụ ole na ya ga-asị na ya chi ụmụ 5 na-enwe ihe mere di ya echi na ụmụaka niile nọ ya n'isi na-enwekwana ihe mere ya echi na ụmụaka niile nọ di ya n'isi na biznes ka di ya na-eme na ya amaghị anya na biznes ya otu o si aga na otu o si eme ya amaghị anya ọ na-ekwe bịakọta na shops the whole shops niile ọwụ ụmụ apịrị ụmụ nga sales boys and girls ha wụsawara ebe ahụ na ya enweghị access ya ma otu esi azụ ya ma otu esi ere gị na ego dị nwere na bank na ya amaghị ma ọwụkwa ya nwa next of kin ya amaghị otu a ga-esi access the money amakwa na ego ole na ebe ahụ na ihe a nọ hia wụ store nri juru na store ihe a na-eri no problem mana ọwụghị ya wụ ya wụ everything ọ sị nwanne di ya si ya na okpegere di ya ekpere ọnwụ ya sị mba na enwe onye ekpegere di ya ekpere ọnwụ mana ndị ka nwụrụ anwụ ya wụ na ekpere ha ekpere ọnwụ ihe ofu onye na-amaghị ihe onye ọbụla na-amaghị wụ date echichie ga-achọta ya na ọnwụghị ekpere ọnwụ nwanne di ya gwawa ya sị wite otu ọnụ shi ahịa gị na otu ọnụ shi apịa gị na otu o shi dị bold na ya ga-eme sure na ọ na-ebe di ya denwere ọ nọrọ ebe ya onwe ya chọrọ ịnọ na family ebe a ya wụ dị ọkpara na nwaanyị a na-agwa anyị ha ga-eme na ọha nwa na-arụ ọnụ dia home ya so kesa ọ gbanyọ phone di ya nọrọ nga akpọ ya si choose between this marriage and the business ahụ ọ chọrọ ime ya gwa di ya na ya chuzuru inwe source of income ya ga-eji elekọta ụmụ ya ma ọ bụrụ na ihe adịghị otu o si dịrị di ya nọrọ nga so in that case na ya ga-akpọ nwanne ya nwoke ya gwa ha decision ya na ya nọzi after some time senior brother ka ya kpọọ ya na phone so gịnị wụ the problem ya kọwachara nwanne ya nwoke so condition na only this thing mere di gị ji na-akọ akụkọ divorce yes na whatever thing ọ offer na table na eme ya accept na egbukwala oge nwanne nwoke afụọ ya obi ya so okay ya gwa di ya si ya na ịkpọla na nwanne m anụkwala na m ihe ọ gwara m n'ezinụlọ ebe anyị shi nwoke na nwaanyị a na-afa ya aka echuzuru m ịrụ ọrụ na-enweta ego nke m izaga na ịkwụwara m salary ọ gị chọrọ ihe m ga-eme ịsịkwa na ị ga-achọrọ ihe m ga-eme mkpe ụmụnne m ha tọrọ m ego m chọrọ ihe m ga-eme ọ sị ihe ọzọ ya nụrụ senior brother di ya kpọrọ ndị family di ya buru mma ya gawa n'ụlọ nna ya na village na ezinụlọ ebe ha si ụmụ nwaanyị na-achị ha na ọha nwa na-achị nwaanyị ha lụrụ na etu o shedere na nwa ha apụlitela anya elu
na kelewo mmanya warning ka ha buru bịa. Ọ sị nwanne ya nwoke agwawa ha so that na ha ga straight to the point na enweghị dịka warning na ndị a na-aga eshi nwaanyị anaghị eshi warning n'isi ya na ọ nwaanyị na-ezu eshi nwaanyị na-agba n'eji nwaanyị na-akpasị di ya agwa ọjọọ na nwaanyị na-enweghị nsọpụrụ na ọnwụ ha adọtụ chọrọ ịrụ ọrụ save ohi ya na ụmụ ya ga-eri n'udu mmiri na ọ gịnị ka ọ na-akọ ebe a na-enweghị nwaanyị dị lazy na this family na mgbe ọhụụ wụ dịka nwaanyị a ka ha chọrọ ịlụ ndị ha ga-arịgoro n'elu zode nyụọ ya shi na mamịrị n'elu gwa ya ebe ọ ga-anọ na ha na-eju ajụjụ before bịa alụwa na family ha na-enweghị onye nwe nwaanyị na-ajụ oyi enweghị ma nwoke ma nwaanyị amụrụ ebe a na-afa ịgụ ụkwụ na ihe senior brother sara senior brother ka edie ha so okay in that case na ọwụ ụmụnne ya gbagara nwunye nwanne nwoke egwu ọkụka the marriage not the love before amara ihe na-emenụ ha bịa so abịara n'ahịa kwụrụ n'ihe taa ka eshiri return everything na ihe ya na-akọrọ m ugbu a na o mene 3 years na ebe return ihe niile ya si die elota na-eshi eme ụmụaka di ya si ya that na ebe ya epuole nku na ya na ụmụaka nọrọ ya ga na-ahụ maka ụgwọ skuulu ha mana ihe gbasara ya na ya nọ na ha on ya so nsogbu anụ na ọ wote eshi kpọrọ ụmụaka anụ nta ọchụdụ ha ebe erentịrị ụlọ ebe ha gaga nwanne nwoke relizere ya ezigbo ego ada na-erelizere ya ezigbo ego ya kpọba shop very big shop kpọba ya mepee ngo buru ibu ahịa na-azụ ya na-azụ ahịa na-azụ ebido mebe biznes ya ọ ya ka anọ somebody eburu ahịa ezuru ezu bugere di ya azọ after some time okwu apụ police station onye zukwere n'ahịa ebutere di ewu big man ya si ya ga ekwe na o tele ezu nwere so na ọ ya nwa n'azụ and a nọ n'elu case ahụ another case agarakwa again bịa na somebody butekwere di ya ahịa ya wụrụ ahịa ezuru ezu three times 3 people 3 cases before na-eshile n'ime ihe a cases apụta ihe emebiele dị mkpa akwụrụzi ọtọ na akwụ ihe gwagazi ya wụ sị ka ya gwa makwa na ọnụ na ya ma na ọnụ na ihe gbasara skuulu ụmụaka na ya manụ ma ga-estep ụmụaka to lower school ebe ya ga-eme nwa afford na ihe adịzighị otu o shedere na egwuru ya wayo ya si dị nsogbu anụ na ụmụ ya ga na-agụ skuulu ebe ahụ agụga and ya ga na-akwụ their school fees no problem dị ya soke na ya kwụọla school fees ụmụ ya kwụrụ na-aga na-etake care of them eme business ya ihe di ya na-emezi webido every Friday ya ekote weta na shop ya na ya bịara eleta ụmụaka ya bịarukwana ya gwa ya sị ngala awọ nga ụmụaka na ihe na business premises na ọchị ileta ụmụ ya na ọgwa ya na ya ga-eti ha na moto kpọlatara ya ụmụ ya na ha anụtọ na ọ ga-abịazi ebe a na ọ marakwa amara na edizọvụla marriage ya na o mebirila chances of getting married to another man na ya bịara ebe a na ị ga-asị if ya na ya bụ aka na marriage na ha anụnwụ na marriage na ọchụ ụmụ ya na enwe ya dochighị ụmụ ya na ya na ya bụ nwere condition ya jere ezigbo ụmụ ya na ya gwa ya na ya ga-eti ha na moto kpọtara ha na ha na ujuru ọsọ ike agwụla ya agwụlatakwa ha mana ihe bịa na shade ya bịa na ege na ya bịara ele ụmụ ya ebe awụhụ skuulu ụmụ ya ebe awụhụ enweghị agreement ya na-enwe nwere ịbịa ebe a na-ele ụmụ ya ọ sị di ya ewe na ọ ga-ele gị ele gị kwukwe n'ọka ọ ga-ekwu ote ka mkpirisi anya mmiri na-akụbeshi pụkwa na mba ya nwekwana obi ịkwa nwa ya kwapụ ya eji na-azụ ahịa na-azụ ọ ga-anọ nga ahụ ọ nọ enweghị ya akụkwe di gị obilite na-eme customers attend ya manụ otu echi nụrụ n'ihu customer kparịwa nna ụmụ ya si ya biko pụọ ya nweghị ya maghị otu echi ya na-ele ihe a ga-ajọ so gba ya nkịtị ahịa na-azụ taa ka ọ ga-echinye aka n'azụ ole ala anya customers apụọla ọbịa were ikpere gbuo ya n'ụkwụsị ya biko na-eji ha anya na principal dị ọkpara na ha hiwere na the family na onye ọbụla ekwekwele ka nwunye dis nwunye dat na nwanne nwoke tohere ihu na ya dị very very sorry na ya biko na ya gbaghara ya na-asị ọgbaghara ka emenwe enyi ka ọgbaghara na adịgịrị ya sị mba di ya sị mba na enwere ego ihe kere mgbu ya chọrọ iji bịa kwụgharịa ha ụgwọ isi ya gwa ya sị ọ gaa ya na nwanne nwoke kpawa ka ahụ na ọwụ ya na ị ga-akpa that one na nwa mba dọrọ ọ bụ ebe okwu nọ na everyday ka ọ na-eji aga arịọ everyday ka ọ na-eji aga arịọ everyday ka ọ na-aga senior brother ya gwawa ya na ọ bụ na that senior brother ya ha bịara ebe a na-ere ga eze abịa ha ebe a gba ikpere n'ala na ọ ga-abụ na onye ahụ onye ahụ yuzuru ka ọ ga-eyuzu emegide nwa ọzọ tomoto shi convince senior brother bịa rịọ na ya gwa ha na obi ya anabatabeghị na ya biko na ya ga front na ya cheregodo na obi ya nọdebe ebe ahụ na ọ ya nwa na-ajụzi okwu nwanne ya nwoke agwa ha na ọ nwanne ya nwaanyị ga-ekwu na ọ ya nwa ka a na-abịa ịlụ na nwa mba nọ na mjuderele mba ụwa ya kwesịrị ịgaghachi back to this man now after everything ụmụnne m okwu ekwulekwucha m sị nne m after everything ya wee leke na eleke ya sị nwa mba ihe niile ya kora m sa nọ ihe niile kwuru nne m after everything ya were eleke na eleke after ihe niile ọ kpọrọ ṅụ kọwa after ahịa agụrụ mere ṅụ gị na ụmụ ṅụ n'ụlọ ya
kọwa afta ya na ụmụ nwaanyị ndị ọzọ gburugburu gbarabara. Ya sị m no na ya mana m ga-ebuga okwu n'ugbu ebe ahụ na onwe kwesịrị iwela in the first place ebe ya na-ezu ochi ya gbagha ama nsị ebela n'okwu m nụnụnụ akwa onye a na-ewela na nwunye nụnụ ga-anọ present gosi iwe ya owe nwe ihe gwara na senior brother ya something dị wrong. Nne m onye ha ọda ha ga-akwụ mejie ihe ha mebiri ga-echiri ụmụ ngalakwunye ele ebe ịchekwana ha agaje ha lokwutezie ha lokwute. You are going there to break the record. Ị chọrọ ịnabata this man na senior brother ya ga-enwe ọnụ ịgwa ya ihe ụtọ ga-eshi arụ ọnụ family ya? No. In the first place, he will a lesson to senior brother ya because already ọ hụ na ihe mere that na marriage is not all about ruling somebody's life but supporting each other in every step of the way. Don't worry, nne m gbara ịsọ hụrụ n'anya na mgbe gị na-ebi stọọ nri iwu nyafu nyafu ọhụrụ ụbọchị ọ ọhụrụ ụbọchị ọ gara ghọta ihe gị nwa na-akọwa. Chineke jiri ṅụ mee ihe ịrịba ama ji that family example ha na-ahụbe before. Nne kpọrọ ụmụ ṅụ gawa nye na di ṅụ lụrụ gawo ọ hụrụ nwanne ya nwoke n'anya too much. Ọ trọst nwanne ya nwoke too much mana ọ maghị na ya mege very big mistake. Ndị Igbo si nne mmụọ ọgụ mmụọ nnọ n'obi n'obi. The reason nwanne nwoke ji gbaghara wụ because enwe mgbe di ṅụkpara ṅa agwa ọjọọ mgbe gị na-ebi. Enwe mgbe ọ kọrọ m ihe agụrụ agụ enwe mgbe ị wetara complain na ịnụkwata ha ọfụma. Ọhịa o ji di ya ngwa ngwa ịgbaghara ọ ji sị na ọ nwanne ya nwaanyị ka ọ dịrị n'aka. Ele onye imejigo obi mgbe ị gaje alụ onye nwe onye ahụ kedu that person ga-etriti ṅa ka di ṅụ ahụbeghị m onye ọwụ. It's okay to love somebody mana you must use your wisdom. O nwere family ihe kpakọta ma family decision ị na-emege n'ime ụlọ ewere kpa nwanne nwoke n'aka and ihe o mege data nwere ka oru ya n'obi ọ ga-anọ present as onye iwede eshe welaga na ọ ga-anọ there mana ọ naghị there. Nwanne m nwoke kwara ihe o nwere ihe a na-akpọ beautiful pride. Ihe a wote nwoke kwesịrị isi nwe pride mgbe ọ ma mgbe o kwesịrị correct their nonsense. Mgbe ha garakwara bịawa ofekwe n'isi ya sọ gị ka ọ dere meaning that o nweghị any problem. Nne m hapụwa nwa ya mgbe gị na ya nọ you were a happy woman. Go back to your husband. Elela anya na better man ga-abịa ashọcha ebe o ji ego ọ chịrị ịkwụ ụgwọ isi 100 times ya bịawawa no problem. Ụmụnne m ọhịa m gwara ekwe ihe unu ga-atụkwasara m ya ọ na-atụkwasara m ya. Ịnụ ngala ugbu na ọga ile bank n'anya ya agbaga arụ biznes ngaga gị file na nwunye nga nwe uru ọbara that is uru ọbara wụrụ n'ime ụlọ lekọtawa ụmụaka. No, ị ga-achọtara ihe ọ ga na-emegharịta aka because enwe onye ma echi ma ị na-achọ ịchọkwanụ ka ọrụ ego ịkpataga zugere ị ga na-achọtara ya chọkọ something every month ego enwekwe na yes enwe ihe karịrị ịnọrọ gị nwesị na ị nwere ego na akaụntụ yes na ị nwere ego na akaụntụ enwe onye ma echi enwe onye ma ihe echi ga-eweta anọ na gị si ịkpataga enough maybe with adult ụkwụ na aka na anwụ nwere zil ịrụ ọrụ mepere ihe ọ na-eme mepere ma ọ gị si abịa ka gị na-emewe ka onomike ịma ha echi enwe onye ma ihe ga-echi ga-eweta a na-amazuche ihe niile. Ụmụnne m ụfọdụ nwoke na-ahụta na nwunye ha kpatawa ego ya atụliwe anya ọ ya bibi ya challenge we ha. It's not like that. Ọwụ otu ahụ ọwụ akarị kwa aka ịkpa kwa akarị hụ na abụọ needed each other in everything to build that home especially ụmụaka dị involved. Enweghị onye ma echi ga-ewerukwana nwaanyị di na-emepere business ya edo anya na o mepere business to support the family. O mepere business n'ihi na enwe onye ma ihe chi ga-eweta efili na o mepere business ahụ ka i were ego meretara nwa nwa dị ṅụ mega ọfụma na business kele o mepere na ọ ka iji atachi ngọm mba mara ihe ị na-eme sanya ṅụ mmiri ọ ngọ ha nọ n'ọnụ udo dịrị ọnụ.